na-ege ntị ndewo anya bịala ọzọ n'ihe omume ndị bụ Igbo na Uhtv Naija. Aha m bụ Adaeze Ọpụranyanwụ. N'ụbọchị taa isiokwu anyị ga-atụle bụ isiokwu bụkwa ọpụrụ iche ma bụrụkwa nke metụtara onye ọbụla na ndụ tụmadịkwa dịka o siri metụta ndị Igbo. Isiokwu nke anyị kpụ n'ọnụ bụkwanụ nke anyị ga-atụle ma tụsasịa ihe dị iche iche nke dị na ya bụ ịlụ nwaanyị n'ala Igbo maọbụ alụmdi na nwunye. Ọ bụghị naanị m nọ dịka isi ahụ, onye mụ na ya nọ bụ onye ga-enye anyị nkụzi ma gbaziekwa anyị olu n'ọtụtụ ihe dị iche iche ndị edo anyị anya na alụmdi na nwunye n'ala Igbo. A sịkwa na onye a na-ekwu nwere ihe ọ na-eme. Onye ka m na-ekwu maka ya? Ọ bụ ọkammụta Ben Igbokwe, bụkwanụ onye na-arụ na mahadum Federal University of Technology Futo nke nọ na Owerri na ngalaba na-ahụ maka ọmụmụ ihe ozuzu ya bụ GST. Onye a na-ekwu bụ onye dere akwụkwọ Igbo dị iche iche nke a na-eji na-elu ule, nke a na-eji na-eme ọtụtụ ihe dị iche iche. Ya bụrụ ma anyị na-ekwu maka asụsụ na omenala Igbo maọbụ na-ekwu maka ịmụ Igbo na ịgụ Igbo na ịdị Igbo. Ma ikwutebeghị Ben Igbokwe, eche m na ịmalitele echeta akwụkwọ ndị dịka dibịa mberede, ogbu mmadụ ndụ na-agụ, ajọ nwa na-eku n'ikpere, ụlọ ka njọ na imirikiti ndị ọzọ. Nna ikwu ndewo. Ndewo Adaeze, ya dịrị gị mma. Ya gaziere gị o. N'ụbọchị taa dịka isiokwu anyị siri dị, ịlụ nwaanyị n'ala Igbo maọbụ alụmdi na nwunye. Achọrọ m ka inyetụ nkọwa ihe bụ ịlụ nwaanyị maọbụ alụmdi na nwunye. Ndewo. Ndewo. Na mba m ekele ọhaneze ndị na-anọnyere anyị, ya dịrị unu mma. Ịlụ nwaanyị dịka anyị maara bụ ihe malitere na mbụ na mgbe gboo, mgbe Chukwu kere ụwa. Mgbe ọ bịara kee mmadụ ya kee nwoke, n'echiche ya chọpụta na o zughị oke, na nwoke chọrọ onye enyemaka, o wee si na mkpịsị akụkụ ya wee kewapụta nwaanyị. Nwoke a wee lee ya anya, ewu, nke a bụ ọkpụkpụ si na ahụ m. Ya lee ya anya, ọ dị ya mma, ya amasị ya. Mgbe ahụ ka ihe gbasara alụmdi na nwaanyị jiri malite. Abịakwa n'ala Igbo, a na-atụ ilu sị nwaanyị gafee na onye mụrụ, ajụwazie onye lụrụ, nke pụtara na alụmdi na nwunye bụkwa ihe dị ezigbo mkpa. Maka na nwaanyị maọbụ nwoke toruo n'oge ọ ga-eji lụọ nwunye maọbụ di ya alụbeghị, o nwere ka esi ele anya. A na-ahụta ya dịka mmadụ na-ezughị oke. A na-akọ akụkọ dị iche iche gbasara ya. Ya mere o ji dị mkpa na a ga-alụ di na nwunye, maka onye a mụtara ga-amụtakwa ibi ya. Otu a, ya gaziere gị o. Ịtala nnukwu aja eze na nke ahụ. Achọkwara m ịjụ, kedu ka a ga-esi wee mata na okoro etoruola ịlụ nwaanyị maọbụkwana na agbọghọ etoruola ịlụ di? N'ihi na ị kwuru sị nwa agbọghọ gafeele na onye m ọ ga onye lụ. Kedu ka a ga-esi mata? Ha na-ekwu na nwaanyị na-agụ m, nwaanyị na-agụ m, achọla m ịlụ di, di na-agụ m. Gaa n'ihu. Ndewo. Ndewo, ya dịrị gị mma. Mgbe ọbụla nwoke bidoro matawa ihe ndị dịrị ya na ndụ, ihe ndị ọ kwesịrị ime na ndụ ya, ya bịa, ọ bụrụ nke na-agụ akwụkwọ, ya agụ akwụkwọ. Ọ bụrụ nke banyere n'ọrụ aka, ya ebido ọrụ aka, nwee ihe o ji n'aka, bido cheme echiche ihime ezinụlọ nke ya. Maka ihe niile a na-esi n'echiche na mmadụ na-eleru anya n'ebe ndị nne na nna ya nọ. Onye abịa chewe echiche otu a, tikwurenu ogo o toru afọ ole ọ gbaruru na ndụ ya, mgbe mmadụ ruru ihe eji nwoke eme maọbụ mgbe mmadụ ruru ihe eji nwaanyị eme, itozu oke dịka ọdịdị ahụ si dị. Nke ọzọ wụ ya echemuche onye. Mgbe mmadụ bịara echemuche dịka onye chọrọ ịbara onwe uru, baa n'ọha uru, ya echewe uche nwaanyị. Nke ọzọ bụkwa mkpata, maka ọ dịkwa onye ahụ mma iji lekọta nwaanyị, maka nwaanyị abụghị ihe nwoke na-alụ ya elewa anya ebe ọzọ onye ga-abịa eletere ya n'ezinụlọ ya. Ihe ndị a bụ ogo mmadụ ga-eru, ya mara na o ruola ịlụ nwaanyị. Nke nwaanyị kwa na ihe gbasara kwa ọdịdị ahụ na ntoru afọ ole o kwesịrị iru tupu alụmdi na nwaanyị
amalite ọzọkwa ọzụzụ na mmata ihe ọ matara site n'aka ndị nwunye anya iru ala ọnọdụ nwaanyị kwesịrị ịdị asị na onye eruo na ya na nwoke ibi. Ndewo ya gazi tụbara gị site na ọsịsị nyere m ka m ga-eji jụkwasị gị ajụjụ a. Kedu ihe a na-elekwasị anya dịka n'ahụ nwaanyị iji si na nwaanyị a achọrọ m ịlụ ya maọbụ nwokorobịa achọrọ m ịlụ ya, ya bụ kedu ihe ndị eji maka ha alụ di maọbụ nwunye? Ndewo. Na mbụ bụ mmasị maka anya na-ahụnụ tupu ọnụ eriwe. Otu a abịa hụ nwaanyị maọbụ nwoke gị nwee mmasị n'ebe ọ nọ. Nke ọzọ bụzi akparamagwa dị ezigbo mkpa n'ihe gbasara alụmdi na nwaanyị. Ọ bụrụ na ị bịa lepụtacha akparamagwa, nke ọzọ bụ n'ebe nke nwoke nọ ejikwa ihe eji eme. Ọ dị ezigbo mkpa maka na nwoke ọbụla na-eji ha akụ, ọtụtụ ihe na-esi n'ime ya adapụta. E nwere dị ike wụrụ na o ji ha akụ mgbe a na-ekwu okwu, mana ile anya hụ na onye na-agba mbọ, onye ga-enwe ike iwepụta ihe ya na ezinụlọ ya ga-eme gịnị ga-eri. Ya bụ na ọ pụtaghị na nwoke ga-abacha ọgaranya tupu ya lụọ nwaanyị. Ọ dị mma gaa n'ihu na-akọwa ile anya na ọ ga-agba mbọ, maka na ọ bụrụ na nwoke bacha ọgaranya tupu nwaanyị eso ya, ịgakwa ma na elemanya nwaanyị ahụ ejighị ịhụnanya wee lịa, kama ọ lekwasịrị anya na akụ ahụ ọ na-ahụ n'oge ahụ. Ya mere ibebe ahụ nwoke dị otu a, nwoke nwere ezigbo obi na amamihe ndụ ndị ụfọdụ a na-ebi maka ọ bụrụ na nwoke toro oche ịlụ nwaanyị, o nwere otu na-esi ejila ya onwe ya. Onye mere mgbe ụfọdụ ịhụ mmadụ omume ya gbanwee, gị jụma, ọ bụrụ na ịma ihe mere, gị jụwasị onye a amara m onye a nara ese gị anwụrụ ọkụ, onye nara aṅụga mmanya, onye nara alụghị ọgụ ebe ụlọ ọ na-ekwo ọnụ ya, mana ama m ihe mere o ji jụcha n'oyi. Onye nke ọzọ nwere ike gwa gị ịma na ọlụ mara nwaanyị ihe mere n'otu aka ahụ ka ebe nke nwaanyị nọ. Agwa ndị ụfọdụ ejiji ya mgbe ụfọdụ na-awụ ịkama ayị ara ma ọ bụ ihe ịhụzie ya ọ nụrụ n'ụdị na-aga ozi na-aga nnọọ nwayọọ otu ọ kwesịrị na-eme ihe ndị dị anya, gị mara na ọ nwere ebe esi na-eliri anya. Omume ndị a wụcha omume ndị na-egosipụta n'ezie na mmadụ ruo n'ọlụlụ. Ndewo maka nke ahụ. Ya bụ na dịka ị na-ege anyị ntị, ịnụ naanị ya n'ọnụ ọkammụta Ben Igbokwe na nwaanyị ga-etoru etoru tupu ya lụọ di, nwoke ga-etorukwa etoru tupu ya lụọ nwaanyị. Enwekwara ihe ndị a na-elekwasịzi anya tupu alụọ nwaanyị. Na nke mbụ, ọ ga-amasịrịrị gị tinyeziara ihe ndị ọkụkọ sịrị. Ọ bụ otu o si metụta gị tupu gị alụọ nwaanyị nke gị. Ọ dị mma ọ bụrụ na ị ka na-akwadokwa ịhụnanụ ihe ndị ọ tụpịrị anyị dịka azụ nke ọ gụtara n'ofe. Ya bụ aga m ajụ gị maọbụ sị gị kọwara anyị dịka omenala Igbo siri dị. Asị ọkwa mba na-achị n'olu mana akwa ụkwara ya bụrụ otu. Ị nwere ike site na usoro ndị obodo gị si eme, mana ihe anyị ma na Igbo na-eme alụlụ nwaanyị. Enwekwara ndị yiri otu. Ị nwere ike ịkọwatara anyị usoro ndị Igbo si alụ nwaanyị? Ndewo. Nke mbụ, ọ bụrụ na mmadụ ejikerele ịlụ nwaanyị, nke mbụ wee chọta nwaanyị a na-alụ. Ọ bụrụ na ahụ nwaanyị a na-alụ, a ga-ajụ ese dị ezigbo mkpa n'ihe gbasara alụmdi na nwunye. Ijikwa na ese a na-agagide site na agba nke mbụ ruo na ọbụla agba nke ikpeazụ ebe a na-akwado ịkwụ ụgwọ isi nwaanyị. Ihe ọ na-eji adị mkpa bụ ka inwe ike matachaa. Ọ bụrụ na ị matachaa mmadụ nke ọma, kwere na gịnị a ga-alụ, eche m na ọ nwere ihe ga-eme n'ọdịnihu gị sị na a na-alụzi. Maka ọtụtụ mgbasa ndị a na-ahụ taa mgbe ihe ị hụrụ ma ọ bụ ihe ị chere na mbụ na ọ bụ otu ọ dị, abịazie ọ bụghị ya, ọ na-eme agbasa. Ịbịa jụọ ese, jụtacha ese, ihe ọzọ ya ga-emezi bụ ịgawazi njem ya. Nke mbụ ka mkpa bụ ịkọ aka n'ụzọ dịka ndị be ka si akọwata ya. Ọ na-adị nnọọ mkpa na nwoke na-eje alụ nwaanyị na ụmụnne ya ga-eje kụọ aka
kpọmkpọmkpọmkpọm ịkụ aka n'ọnụ ụzọ kpọmkpọmkpọm ma wa bịa n'ụlọ ndị a amalite ịkụ aka kpọmkpọmkpọm ngwanụ dịka esi kwuo ya ma akara aka kpọmkpọmkpọm merụrụ agbapụ ụzọ ihe dị mkpa wụ na nwoke na-achọ ịlụ nwaanyị ga-atụ ụkwụ n'ezi ndị ọgọ ya ha hụ ya o ruo ebe ahụ ọ kọwa onye ọwụ kọkwanye ihe kpatara ya njem ndị ọ bịara na nke ha eleruokwenye anya ya onwe ka ya eleruokwa anya ebe ọ gara ya mere ọ dị mkpa na a ga-aga kụọ aka n'ụzọ ikwuo ihe ị bịara ajụcha gị ajụjụ asị gị ngwanụ na anụra na ị ga-ala ama bịa ọzọ maka anụ na obere ya ahụ ga-ebekwa ya gịnị ọzọ agwa otu onye hụrụ wụ eke ịla njem ahụ bịa ọzọ amara na ọwụ nka na ezi maka mmanya nke ibu bịa na nke mbụ ebe ka ihe na-akpụ ya wụ mmanya okwu furu mmanya agazi ije aṅụ ya aṅụ mmanya agali ije aṅụ ya aṅụ ehe gị bịa ọzọ dị gị bụrụ mmanya ka a na-akpọ mmanya nka n'ezi ya bụ ihe ahụ m gwara gị na eke ka m gwara gị na orie ka m gwara gị na afọ ka m gwara gị na nkwọ asị n'ezie onye a ka n'ezi mgbe ahụ ka a ga-eji ha anaghị ihe ndị ị ga-emewe o nwere usoro dị iche iche ọ bụrụ na ịgbacha nke ahụ kwuo nka n'ezi nke nwaanyị kwesịrị ịga ije a na-akpọ nleta di dịka isi bịa kụọ aka ebe a ka nke nwaanyị gakwesị gaa ebe ke gị leruokwa anya mara na onye a na-abịa ihe a ebe ka ọ gakwekwe m ọnụnụ ele m anya ọ gawa n'ọnụ mkpu ha o nwere ihe na-agaghị amasị ya ọ na-ahụ ebe a o leruchakwa anya ebe ahụ elekwe ya ọbịa ya elekwe ndị lere ya ọbịa ma ha napụtara eleruo ha anya nnụ na nkịta anya mara ọyọkwa ọgwa ndị nwe ya sị ihe m hụrụ masịrị m ka a na-aga n'ihu a na-ebukwa mmanya a na-aga ije mmanya na-aga ọtụtụ n'ihe gbasara ije alụmdi na nwunye mmanya na ọjị nke ọzọzi ọ bụrụ na nwoke agachi ije a laa nwaanyị a ga-agazi ije ka a na-akpọ ije abalị anọ ije abalị anọ ọ ga-alọta o ruo abalị anọ ya enwe ike n'ụbọchị na nke di ya leruokwe n'anya ime abalị dị egwu ihe na-eme n'abalị karịa karịa maka mmadụ nwere ike jikechaa mashin wa George pụta enweghị ihe ị ga-ahụ mana gị laruo ụlọ gị nọrọ ebe ahụ chi abụọ gị leruo anya gị gee ube nnụnụ lee onye ọma gị na ya leekwe ya makwa ma ọ na-efepụ efepụ n'abalị na-efebata efebata mmadụ abụọ elekọrịta onwe ha mana onwe ihe anyị si ha mee o matakwa na omenala Igbo a na-asọpụrụ nwaanyị dewere n'onwe ya otu akwa ka nzukọ si akwadokwa ya akwado ya ọnwụ na ọ gachi ije abalị anọ ahụ lọta ndị nke nwoke agba ọnwụ na ihe ha hụrụ dị ha mma otu nwaanyị ha si kpa agwa mgbe ọ bịara ma ihe niile ha eleruo okwu ya anya ọnwụ na ọ dị ha mma ha ga-abịakwa ọzọ ndị nwe nke nwaanyị ga-ajụkwa ya ma ebe ị gara ọ masịkwara gị ihe ndị hụrụ ọ dị gị mma ndị ha bịazie o nwezi nke a na-akpọ ebe ozi mma ya gazie ke izu ukwu ya bụ abalị asatọ a na-aga enwere ihe ndị a na-ahasị a na-eji na-aga otu a ka a ga-aga ije ahụ rụzie ibu mmụọ ukwu ya oke a na-akwụ ịgba nkwụ na ịkwụ ụgwọ akụ nwaanyị mgbe ka ọha na eze ga-agbakọtazi bịa rie bịa ṅụọ bịa gbaa akaebe na ama mgbe ihe dị otu a mere mgbe ahụ ka nne nna nwee nwa ga-agọzi ya fụchaa ya nye ya di ya ya kpọrọ ya lawa ndewo nke atụọla m iche o ya bụ na ihe gbasara ịlụ nwaanyị n'ala Igbo ahaziri ya ahazi kpatakwaranụ ndị mgbe ochie ahụ ndị nna anyị ha mụrụ anyị ha ile ha anya ha nọgidere na di ekweghị di ekwechana gị alụkwa gị dịka nwunye alụkwala gị ọ dịzị ka nke ndị ọlọrọ ọhụrụ mgbe anyị ga-ekwu maka ịgba alụkwaghịm anyị ga-ama otu anyị ga-esi tụlekwa nke ahụ mana dịka nkọwapụta gị siri dị ọkammụta o doro nnọọ anya ma nke a na-egosikwa site na nkọwa ahụ ị nyere na
a na-eche ị ga-ebitu nwaanyị aka n'ihi na nwaanyị bere ile ala ya na-enyochakwa n'ọtụtụ ihe dị iche iche ruokwa n'oge ugbu a dịka nzukọ si eme nke a gosiri na omenala Igbo bụ omenala dị nsọ ọkwa n'ezi anyị gasị na omenala Igbo bụ omenala dị nsọ ọ bụghị omenala arụrụ arụ maọbụ nke a na-enyo enyo. Nke ọzọ ikwutekwara na ikwu na ibe gbakọtara nụ na ha ga-abịazi gbaa akaebe nke echetara m dịka o nwere ihe m na-anụ ịjụ onye akaebe inweta onye akaebe na alụmdi na nwunye. Kedu ihe kpatara eji enwe onye akaebe mgbe a na-alụ nwaanyị maọbụ di? Ndewo. Onye akaebe dị mkpa na ihe gbasara alụmdi na nwunye. Ele m anya o nwere obodo m chọrọ ịlụ nwaanyị mana onweghị onye mma amachicha m ezi ahụ m na-eje ịlụ nwaanyị na nke ya enwe onye mma n'obodo ahụ sitezie n'aka onye ahụ ka anyị ga-esi na-ajụ ajụjụ. Ọwa onye ahụ ga-enye anyị obi isi ike sị bịamanụ n'ezinụlọ dị otu a ha dị mma, ha na-ezu ochi, ha na-agba ama. Onye ahụ ka anyị ga-aghade n'aka ihe ọbụla ọ gwara anyị gbasara ezinụlọ ahụ na njem ahụ ya ka anyị ga-eji na-aga. Ọkwa na onye akaebe a ga-anọgidekwa asị na-enwe otu esi bịa n'ọdịnihu nwee nghọtahie. Onye akaebe a ga-apụta ihe ọ ya ka a ga-akọrọ ihe megere na ọ ya ga-aga ọ ya ga na-ejikọta ezinụlọ abụọ a iji na-ahụ na udo dịrị n'etiti ha. Ya mere onye akaebe dị mkpa na usoro alụmdi na nwaanyị ndị Igbo. Ndewo ya gazere gị. Elekwana ka ihe si aga ugbu a ọ dịghị ka ndị ntorobịa agba ọhụrụ anyị n'ala Igbo na-agbaso ụkpụrụ ahụ ndị mbụ tọrọ anyị iji lụọ di maọbụ nwunye? Ndewo. Ọ bụ ihe mwute na ndị dị ugbu a, ndị ntorobịa dị ugbu a, ọbụla ndị nna ezinụlọ dị iche iche ugbu a na-anabatazi usoro na-abụghị usoro ndị Igbo si tụọ ntọala gbasara alụmdi na nwunye nke merekwa na eji enwe ọtụtụ nsogbu n'ime alụmdi na nwunye taa. Dịka anyị kwuru ebe a, anyị kwuru okwu nhụrịta onwe di na nwaanyị nhụrịta onwe ha, ndị ga-abụ di na nwaanyị nhụrịta onwe ha. Anyị kwuru okwu mmasị ọkwa ya, anyị abịa kwuo n'okwu ịga ije ga-akụ aka n'ụzọ jụwa ese. Mana ka ọ dị taa ọ na-adịzi otu ahụ. Ọ bụrụ na nwoke na nwaanyị ahụrụ n'ụzọ ije, tupu ndị ụlọ amara ebimiene ha, tupu ndị ụlọ amara amụọna ha ụmụ, tupu amara ndị ụfọdụ a na-adị abịa n'omenala ekwesịrị ime. Ọ gwara mgbe nsogbu dapụtara, mgbe ọnwụ dara ka a ga-ajụwa ese ebe onye esi na ebe onye na-esi. Abịakwanụ enwe ndị na-anọ ebe elu alụtara ha nwaanyị ahụtara ahụta. Nwaanyị na nwoke ahụhụ onwe ha nwee ezi mkpekọrịta, maka ihe a na-ekwu mkpekọrịta dị mkpa n'ihe gbasara usoro alụmdi na nwunye dịka ndị Igbo chi hazie. Nwoke na nwaanyị ga-ekpekọrịta, ezinụlọ abụọ ahụ ga-ekpekọrịta tupu alụmdi na nwunye adaba. Ha ga-ekwekọrịta ndị nwe nke nwoke n'ihi eji ha ego ma wee nwere ha agba n'obodo ha bịa, ndị nke ekwesịghị nwụrụ nwa ha nwụpụta dịka ọkụkọ. Oge ụfọdụ ndị nọ ebe elu elemanya ọ nọ mba ofesi na-aṅụrụ ọgwụ ike na anwụrụ ike abịa tụọ aro si ihe ga-eme eji jilata ya ka a chọọ nwaanyị ka alụnye ya nwaanyị na nwaanyị ga-ejilata ya. Abịaziele ada mmadụ ji akụ zụọ bịa were ya jile onye aṅụrụma, echi ọ na-akụgbu ya ọ bụrụgodị na ọ ga-adị ndụ, alụmdi na nwunye ha agaghị aga n'ihu agbasa ya. Ha na-agbasi ya usoro ahụ ndị Igbo tụrụ esi alụ ọ jọrọkwanụ njọ, ọghọm sikwe n'ime ya karịrị akarị. Ndewo imena onye na-ege ntị, ọ bụ olu ọkammụta Ben Igbokwe ka ị na-anụ olu ya, nke na-arụ na mahadum Federal University of Technology ya bụ Futo n'aha mkpirisi bekee. Ọ bụkwanụ onye ederele akwụkwọ dị iche iche banyere asụsụ Igbo. Ya bụ ọ bụrụ na ị na-agụ Igbo na-ede Igbo na-asụ Igbo ma ịgụba akwụkwọ Ben Igbokwe gị mara na ibidobeghị. Ọ na-arụ na Futo na ngalaba na-ahụ maka ọmụmụ ihe ozuzo ya bụ GST na mkpirisi asụsụ bekee. Ọ dị mma, achọrọ m ịjụ gị, enwere ihe nwere ike ịnọkọta nnọọ asị na a na-alụ nwaanyị maọbụ na a na-akwado ịlụ di, ihe nwere ike ịnahịa nwa okorobịa ịga n'ihu ịlụ nwaanyị maọbụ n'ahịa
ka a ghara ịlụ nwaanyị a chọrọ ịlụ. Ndewo. Ọtụtụ ihe nwere ike ibute ya mgbe mmadụ gara n'ihu na-alụ na-eme emume ma na-eme nkwado ịlụ nwaanyị ma ọ bụ di apụta n'ụzọ kwụsị. Enwere ihe kpatara. Nke mbụ, mgbe a na-ajụ ese, chetakwa na mbido na agwara gị na ihe gbasara ịjụ ese na-agagide ọbụna dị ruo ụbọchị a na-akwụ ụgwọ isi nwaanyị. Mgbe a na-ajụ ese na-aga, enwere ihe a ga-achọpụta ya eme alụmdi na nwunye ha ga-agakwa n'ihu. Achọpụta ihe ndị dị aṅa, ọ kachakwa ihe ndị gbadoro ụkwụ n'okwu asị agwa mmadụ eziokwu. Elemanya nke nwoke nwere mgbe ọ jụrụ ajụjụ ihe dị otu ihe dị otu si otu a mere nke nwaanyị ekpuchie si na onwe ihe dị otu ahụ. Iji maa atụ, ụfọdụ ụmụ nwaanyị na-abịa ya ghọọ na nwere otu ha si mụọ nwa mgbe gara aga, mana ha ekpughorie nke nwoke aga ekwe ka ọ mata, mana agagazi nwe otu nwoke a si nụ ihe a. Ọ nweghị ihe ọjọọ na mmadụ mụrụ nwa o, nwoke nwere ike nakwere ya, mana o si n'otu nwaanyị ahụ si wepụta okwu dị otu ahụ. Ọ bụrụ na ikpuchirile nwoke anyị, onye na-aga iwu di gị, onye na-aga iwu onye gị na ya ga-anọgide ruo mgbe ọnwụ kewara ụnụ, onye awụ onye kwesịrị ịtụkwasị gị obi, gị atụkwasị obi gị kpuolie akụkọ dị otu a. O nweta osisi n'akụkụ na ya, o nwere ike mee ọ ga-agakwa n'ihu lụọ ihe a. Nke ọzọ wụ ochi na ịgba na-eji. E nwere ụmụ nwaanyị ka ha nọ na-ekwu okwu ibe alụ ha, anụkwa ha ụkwụ nụkwa ha n'ama. Ihe a nwere ike ibute ụdị nsogbu. Otu aka ha ebe nke nwoke nọ, enwekwara ike chọpụta na onye nrụrụ aka nke ọjọọ nke nwaanyị achọpụta ha esi na ya ga-agazi n'ihu na ihe ndị ọzọ gasị bụ ihe ọjọọ ndị nwere ike ịchọpụta. Ndewo. Ikekwe nwa agbọghọ maọbụ okoro bụ onye agwa ọma, nne na nna agwa ha o nwere ike ịnabishi ụmụ ha ịlụ nwunye maọbụkwa n'ụdị ihe gbasakwara ọnọdụ ahụike maọbụ akụkọ obodo, o nwere ike ịnahịa nwoke ịlụ nwaanyị maọbụ nwaanyị ịlụ di. Ndewo. Enwere ike ịnahịa. Ọ kacha ma mgbe ụfọdụ anyị sị onye chere hụ otu oge ya nwaanyị otu nwunye ya ga-adị ma akawa nka ya lee oge ya nwaanyị anya n'ihu. Ya mere ndị Igbo kwere na agwa nne nwaanyị kpaga na enwere ike na-elem anya na nwa ya nwere ike ime gịnị ịkpa agwa ka a si na-ewu na-ata agwa ụmụ ya na-elie anya n'ọnụ. Otu ya na-eme dịka ndị nne, ndị akọrọmashịrị, ndị ekomokwu, ndị alụrụ m ọgụ, ndị ọ ga-awụ obodo ma ha ama na ana ha alụ ọgụ mgbe niile ụlọ ha na-ekwo. Ndị na-alụ ọgụ, enwere ike mmadụ chọwa iji alụọ nwaanyị ebe a sị hei ebe akwa ebe a hei a ga-achọkwa isi ga-achọ. Ụdị ihe dị otu ahụ nwere ike mee n'ahịa mmadụ. Akụkọ nwekwara ike kọọ mgbe gboo, akụkọ takwutakwu mgbe mmadụ nwere otu a, ma ọ onye na-ezu ochi, onye azụrụ ochi ahịa mgbe dị anya, o nwere ike ịnahịa dị otu aka ahụ. Ebe nke nwoke nọ, ndị na-enwe obi ike, ndị kwafuru ụlọ ọbara dịrị gabazie, ihe ndị awụ ihe nwere ike ịhụcha aga n'ihu. Ndewo ya gazere gị. Ịnụkwala ya n'ọnụ ọkammụta Ben Igbokwe, ihe ndị nwere ike ịnabishi nwokorobịa ịlụ nwaanyị maọbụkwanụ nwa agbọghọ ịlụ di. Ikekwe onye amalitele ya emechaa kwụsị asị na dị ahịa ala, enwere ihe a chọpụtara. Ọ dị mma maka nke ahụ. Ndị Igbo sịkwanụ na akwụkwọ etere a na-ada n'ukwu etere, ya bụ na nwanne anaghị alụ nwanne ya. Ọ bụrụ na ịgbaso ụkpụrụ ndị a niile nke ọ kọpụtara ebe a, ị ga-ahụ na ị gaghị alụ nwanne gị o mgbe ị na-achọ ịlụ nwaanyị, n'ihi na ọtụtụ alụọla nwanne ha taa emechaa chọpụta mgbe oge gara ala na ihe a bụ nwanne, abịa kpọwa ala mewe nke a mewe nke ọzọ. Ịgbaso ụkpụrụ a, ihe agaghị eji ike aghọ gị. Ya bụ gaa n'ihu gbaso ụkpụrụ omenala Igbo, soro ndị Igbo si alụ nwaanyị, na ọ gaghị aghọ gị ahịa, ọ ga-adịrị gị mma. Mana ajụkwa gị ọkammụta, ọ bụrụ na nwoke na nwaanyị ebikọ ọnụ dịka di na nwunye ma ha emebeghị ihe n'usoro omenala, ikekwe ọghọm adapụta dịka ọnwụ
enwere iwu ji ndị a? Ndewo. Ndewo. Ya bụ ezigbo arụ. Ọ bụ ihe ọjọọ jọgburu onwe ya. Ile anya na mbụ ihe m ji sị na ọ dị mkpa na nwaanyị ọbụla tupu gị so nwoke lụọ di mee dị ka nwoke ahụ bịa n'ezi nna gị bịa kọọ kpọrọkpọrọ mata na enwere gị isi. Ọ na-adị mma nwaanyị nọ gbasoro nwoke o nweghị ihe ọ bịara mee n'isi gị maka ekwensu na-aghanyekarị aka n'ụdị ọnọdụ a. Ọ bụrụ na nwoke kpọrọ nwaanyị ọ na-akwụghị ụgwọ ya, ọ na-alụ ha alụ ya na ya ebiri elemanya mụnwa nwa ọnwa bịa dapụta, mgbe ahụ ka ndị nwe nwa ga-aga ike ha n'anwụ. Ha ga na-eme ọnụma ga-ejupụta ha obi, ezigbo iwe ga-ejupụta ha obi. Nwa ahụ ị na-ekwe ha akwụ ụgwọ ya isi elemanya mgbe ọ bụrụ na ị gara ya dịka ikwesị isi aga ọ na-efugo $100 mana ị ga-akwụzi ụgwọ ahụ mmaji kwuru mmaji karịa na ahụhụ niile na ya n'ime. Ya mere ọ bụ ihe jọgburu onwe ya maka ọ dị mma ịlụ nwaanyị n'ozu, ọ bụ ajọ ihe. Ndewo. Ndewo. Ọ dị mma ịlụ nwaanyị n'ozu nke chetara m ndị Igbo na-ekwu okwu sị anaghị alụ nwaanyị n'afọ ime n'omenala ndị Igbo. Kedu ihe kpatara eji ekwu nke a? Biko doo anya. Ndewo. Ndewo. Ọnọdụ ụfọdụ na-anụ agaghị m ihe isi nwaanyị ya bịa dị ime, ịma ọ nọ n'elu ọgba n'oge ahụ a ga-eche ka ọ lotuo tupu ekwuo okwu ịkwụ ụgwọ isi maka o bu nwa n'afọ. Ịmaghị onye o bu n'afọ ma ọ bụ nze ma ọ bụ ọzọ ka o bu n'afọ gị nagide ego isi ya na nwaanyị. A na-echere ka nwaanyị dị ime lotuo tupu akwụ ụgwọ isi otu o si dị n'ala Igbo. Ndewo. Imena maka nke ahụ. Asị ajụwa akwụ ka bịawa ọnụ gị mara na oge mgbufe ya eruola. Tupu anyị apịakọta ya ọnụ n'ihe omume a, kọwatụrụ anyị ma o kwesịrị ekwesị na a ga-ebu ụzọ gaa na nzukọ gbaa akwụkwọ tupu abịa mewe ihe n'usoro omenala. Ndewo. Ndewo. Ihe anyị na-ekwu okwu ya bụ omenala Igbo. Omenala Igbo dị tupu nzukọ nke ọlọrọ ọhụrụ abịa. Ya mere ndị Igbo nwere usoro ha si na-eme ihe ha nwere usoro ha si hazie na-akpọku chi ha na-akparịta na-aga ruo mgbe nzukọ Kristi batara. N'ihi ya ọ bụ ihe jọrọ njọ ibu ụzọ gaa na ụka ga-agba akwụkwọ tupu matakwa usoro ihe a. Ị ga-eme omenala kwụọ ụgwọ isi nwaanyị. Ọ bụrụ na ime otu a ịhaziene ndị nwe nwa, ịhaziene ezinụlọ, ịhaziene ụmụnna, ịnarakwala ngozi si n'aka nna na nne tupu ga-agbagozie. O doro m anya na ọtụtụ ndị ụkọchukwu na-achọ ka enweta akwụkwọ ikikere sitere n'ezinụlọ iji gosi na n'ezie na onye a eme n'ihe ọ kwesịrị ime. Ndị nke ghọtara aghọta na-eme kama ọ bụ ndị ọ pụrụ n'ụzọ gburu mkparawụ ndị ga-ahụ nwoke na nwaanyị ha gbaa ya akwụkwọ n'ụka na-ebughị ụzọ jụọ ma o mee n'ihe ọ kwesịrị ime na obodo. Ndewo. Ndewo. Ya gaziere gị. Kedu ndụmọdụ ị na-enye onye na-ege ntị n'ihe omume alụmdi na nwunye ugbu a? Ndewo. Ndewo. Ndụmọdụ m na-enye ọkachama ebe ụmụ nwaanyị nọ bụ ọ bụrụ na oge alụmdi na nwaanyị ruo, biko amalikwere mmakụrụ nwoke n'ihi na ị chọrọ ịlụ di. N'ebe ndị nke nwoke na amalikwe mmakụrụ nwaanyị n'ihi na ị chọrọ ịlụ nwaanyị, leruo anya nweenụ nkwekọrịta gaa na ya n'usoro. Mgbe ị na-agacha n'usoro matakwa na ihe gbasara alụmdi na nwunye bụ ọnọdụ na-amasị Chukwu, ọnọdụ Chukwu hibere onwe ya, anya Chukwu dị ya. N'ihi ndị ọbụla ji ezi obi ha na-achọ ịlụ di na nwunye, Chineke na-anọnyere ha. Nwoke ekwekwere n'ihi ịhụrụ nwaanyị gị kpọrọ nwa mmadụ wagide okwu n'ụlọ na-agaghị akwụ ụgwọ isi. Ọ bụ ihe jọgburu onwe ya. Alụmdi na nwaanyị ji otu ahụ dị anaghị adị mma, ọ naghị aga n'ihu. Ị chọrọ iri ngozi nke si n'aka nne na nna nwe ezinụlọ ebe ị gara aga lụọ nwaanyị. Ya mere ụmụ nwaanyị biko gbalịanụ ka ndị nwoke bịa n'ụlọ unu. Ọ bụ na ha bịa n'ụlọ unu bịa kọọ aka ebe a ka ha ga-esi leruo anya marakwa ndị isi n'elu fe ha
maka ụfọdụ ndị nwoke na-eche na ndị nwaanyị si n'elu fe ha n'ihi ya na ha gbuo ha na onwe onye ga-ajụ ha mana ọ bụrụ na nwoke garuo n'ezi amụrụ gị hụkwanụ ndị akpụ obi nọ ebe ahụ echi onye ọbụla ọ chịrị ime ebe ị nọ ya asọ anya ya mere ka anyị na-agbaso n'usoro kwesịrị. Ndewo ime na ọkammụta Ben Igbokwe maka ịtụpị anyị azụ nke ịgụta n'ofe ya dịrị gị mma o. Onye ọma gere ntị, ọ bụ ọkammụta Ben Igbokwe nke na-akụzi na ngalaba ihe ọmụmụ ihe ozuzo ya bụ GST na mahadum Futo nke dị na Owerri, bụkwa onye derele akwụkwọ ederede akwụkwọ agụmagụ dị iche iche n'asụsụ Igbo. Ya bụ anụmasị gị onye gere ntị ya gaziere gị. Chetakwa na isiokwu anyị taa bụ ịlụ di n'ala Igbo maọbụ ịlụ nwunye n'ala Igbo maọbụ gị si na ọ bụ alụmdi na nwunye. Anyị sị ofo jifọ ofo ala afọ mbọchị nta ka anyị chọọ Owerri nchi. Abụ m Adaeze Ọpụrụ Anyanwụ Ada Igbo. Ka emesịa nụ.